Osote Govano Steeti abụ Anambra bụ Dr. Onyekachukwu Ibezim agwagwo ndị ndu ndị ntorobịa n'ime steeti a ka ha gbaa mbọ wee wube otu na-amanye iwu ga na-ejikwazi nyabụ ahịhịa bụ nke a na-awụfu aghara aghara n'obodo ka dị iche iche dịka ụzọ ha ga-esi wee kwado ọchịchị Gọvanọ Soludo na ịgba mbọ wee hụ na enwetazuru steeti nwere adịmọcha na-akwadote ọnọdụ ahụike. Osote Gọvanọ steeti abụ Ibezim bụ onye nke nyere ikike ahụ na nzukọ ya na ndị ndu ndị ntorobịa n'ime steeti a mere n'obi gọọmenti haus nke dị n'Ọka. Onye nta aka anyị Emmanuel Okonkwo ga-ewetara gị ya. Dọkịta Ibezim onye kọwara ndị ntorobịa dịka ndị obodo ọbụla ji wee bili kwupụtara na ọchịchị ọkammụta Chukwuma Soludo ga-aga n'iru ijikọ aka ọnụ ya na ndị ntorobịa steeti a maka iweta mmepe na agamniru tọrọ atọ na mpaghara niile nke Anambra. Osote aka na-achị steeti a bụ Dọkịta Ibezim kpọkuru ndị isi ndị ntorobịa ahụ niile si na mpaghara niile nke steeti a wee bịa bụ ihe mmemme ka abụ ndị ga-achọpụta ha ga-eji wee nwee ike rụpụta ebumnobi gọọmenti a n'ihe gbasara ịhụ na enwere Anambra dị ọcha na mpaghara niile, ebe ọ dọziri ndị isi ahụ aka na ntị ka abụ ndị ga-etinye anya n'otu ndị ntorobịa ahụ ha ga-eguzobe dịka ndị ga na-eneba anya n'ihe gbasara otu a ga-esi na-ekpocha ahịhịa n'obodo dị iche iche na steeti a iji wee mee ka ha rụọ ọrụ ha otu o kwesị ma hapụ imekpe ndị mmadụ alụ dịka ha na-alụ ya bụ ọrụ. Ọ gara n'iru kpọkwue ndị Anambra niile ka ha bụ ndị ga-agbanyesi ike isonye na ya bụ amụma ọchịchị Gọvanọ Soludo wepụtara iji wee mee ka Anambra dị ọcha nke a kpọrọ na bekee Clean, Green and Sustainable Anambra Project ka Anambra wee chawapụ n'oge na-adịghị anya, ebe ọ kọrọ ya bụ amụma dịka nke ewepụtara iji wee mee ka Anambra bụrụ ọkacha ibe n'ihe gbasara ịdị ọcha nakwazi inwe ahụike. N'okwu nke ya, onye ji ọkwa prezidenti nke Anambra State Association of Town Union nke ngalaba ndị ntorobịa bụ Comrade Ken Okoye kwupụtara na ya bụ amụma akpọrọ Clean, Green and Sustainable Anambra Initiative na bekee bụ nnọọ nke kwesịrị ijidesi ike, ebe o kwuru na ndị isi ndị ntorobịa ahụ niile nọ na Anambra steeti ga-enye aka ịhụ na ebumnobi ọchịchị Soludo n'ihe gbasara ya bụ ịdị ọcha na steeti a bụ ihe pụtara ihe n'oge na-adịghị anya, ebe ọ kweziri nkwa na ndị ntorobịa nọ na steeti a ga-agbanyesi ike ịga n'iru n'ịkwado ọchịchị ọkammụta Soludo. N'oge ya bụ ihe mmemme, ndị isi ndị ntorobịa dị iche iche ndị gụnyere onye isi ndị ntorobịa na mpaghara Amansi nke dị n'okpuru kansụl Ọka North bụ Maazị Benedict Chinze ya nakwazi ogbo ya nke Nnewi North bụ Maazị Paul Moneke jụrụ ajụjụ dị iche iche ma tụkwazi aro otu a ga-esi wee nwee ike mee ka ya bụ amụma idebe Anambra ọcha bụrụ ihe pụtara ihe n'oge na-adịghị anya. Site n'obi gọọmenti dị n'Ọka, abụ m Emmanuel Okonkwo.